have a good news for you, that our Jesus is a miracle worker. Ome Ihe Ukwu bụ aha ya. Ihe ahụ siri ike n'anya mmadụ, ọ pụrụ imere gị ya. Onye nwem Chineke, Ibu Ome Ihe Ukwu, onye na-aza m mgbe m kpọrọ gị, Ibu Ome Ihe Ukwu. Onye nwem Chineke, Ibu Ome Ihe Ukwu, onye na-aza m mgbe m kpọrọ gị, Ibu Ome Ihe Ukwu. Onye nwem Chineke, Ibu Ome Ihe Ukwu, onye na-aza m mgbe m kpọrọ gị, Ibu Ome Ihe Ukwu. Onye nwem Chineke, Ibu Ome Ihe Ukwu, onye na-aza m mgbe m kpọrọ gị, Ibu Ome Ihe Ukwu. Onye nwem Chineke, Ibu Ome Ihe Ukwu, onye na-aza m mgbe m kpọrọ gị, Ibu Ome Ihe Ukwu. Onye nwem Chineke, Ibu Ome Ihe Ukwu, onye na-aza m mgbe m kpọrọ gị, Ibu Ome Ihe Ukwu. Ome Ihe Ukwu, onye okike ụwa, ọ dịghị ihe kere arụ n'iru gị. Ọ bụ gị kere mmadụ, nye ya ndụ, chọọ ya mma. Ọbụnadị mgbe ekwensu bịara ka anyị nwụọ ma bụrụ ndị a nara n'iyi, gị bịara ka anyị wee ndụ wee zuga ya oke. Ọ bụ gị bụ igodo nke ndụ anyị. Ezinụlọ niile dị gị n'aka. Ị dọkara akwa mgbochi nke ndụ anyị. Eo, ọ bụ gị na-akasị anyị obi. Mgbe ị sị Lazarus, come out, o wee pụta. Onye nwem Chineke, Ibu Ome Ihe Ukwu, onye na-aza m mgbe m kpọrọ gị, Ibu Ome Ihe Ukwu. Ịhụ nwa nwụrụ anwụ, Nwem Chineke, gasị ya, Ibu Ome Ihe Ukwu, Talita, onye na-aza m mgbe m kpọrọ gị, Ibu Ome Ihe Ukwu. nwa nwụrụ anwụ wee kunie. Onye ọrụ ebube, oge ịhụ onye kpụrụ isi na nwa tiri ntị, gasị ya, Efeta, meghee. Onye ọrụ ebube, My Lord and my God, you're a miracle worker, the Lord who answers when I call. I now, Miracle worker. in the name of Jesus, Lord and my God, you're a miracle minister to you. who answers when I call. You're a Who miracle. are the people of God? Receive your healing miracle. Receive your blessings, even as you are listening now. May there be miracle registered in your life. Thank you, Lord, as you are doing it. In the name of Jesus. Hallelujah. My Lord and my God, you're a miracle worker, the Lord who answers when I call. You're a miracle worker. My Lord and my God, you're a miracle worker, the Lord who answers when I You, call. You're a miracle worker. family Miracle worker. that has been blocked Miracle worker. and held in bondage Miracle worker. for years, receive now your freedom. Miracle worker. Receive your deliverance. Miracle worker. You shall not die. You shall live. Arise and shine. Jesus is your miracle worker. Hope for you. It shall be well with you. Through the miracle working power of God, there is still hope for you. Don't lose hope. Jesus can do this. Ihe chi gị hapụ gị,
restoration miracle for you in the name of Jesus. Amen. Chineke, ama m n'ike dị n'ime gị. Ọnọdụ ọbụla ị gara ije na ya na-abịa n'isi njedebe. Ị gara ije n'elu mmiri, ebune mmiri dere jụụ. Bịanụ gaa njem n'elu obodo anyị. Gaa njem n'isi ezinụlọ dị iche iche. Gaa jee ọnọdụ ha bee. Gaa njem n'ebe niile mpụ na aghụghọ dị. Gaa njem na ndị niile a na-emegbu emegbu ka ọnọdụ ha wee gbanwee. This mountain be leveled as we walk on them. Turn the darkness of the lives of your people to light, Lord. Mezianu Chukwu, ka ajọ ọnọdụ, mkpagbu, na iru uju na ibe akwa ndị nke gị niile bịa n'isi njedebe n'aha Jizọs. Amen. You know what kept upon the sea, Lord. Jesus, you are so good.
Chineke bịanụ. Jizọs na-akpọ gị nwanne m, o kwuru si n'ozuo ọmaka dara mere onye nwụrụ n'ihi mụ na gị o. Ọ gbasara aka ya n'obe, o si ndị ke m bịara ọnụ. Abụ m aka na-ebu agha, bụrụkwa n'ụdị ndị nwa nwụọ. Bịa n'ugo ya na-achọ nwa, eze Jizọs ga-ekunye gị nwa o. Ma gị onye nọ n'ọrịa, Jizọs bụ maka na-agwọ ọrịa. Ọ bụ dibịa ka dibịa nwanne m, ọ dịghị ekwe gị ihere emeli ya nụ. Bịakwute n'ọka ome, onye nwụrụ n'ihi mụ na gị bịa o. Ana m akpọ gị nwanne m, iburu ọnọdụ gị niile bịakwute Chineke. Onye nwụrụ n'ihi mụ na gị Hapụ ịgba afa gị niile, hapụ otu nzuzo, hapụ otu mama ịghọta, bịakwute Jizọs. Ọ nwụrụ maka gị n'elu obe, ọ sị gị bịa. My dear people, divine invitation card is given to all of us in the book of Hosea chapter 6 from verse 1 to 2. And he says, "Come, let us return to the Lord, for it is he who has torn us, and he will heal us. He has struck us down, and he will bind us up. After 2 days, he will revive us. On the third day, he will raise us up, that we may live before him." And the Lord says in Isaiah 53 verse 5, "By his stripes we are healed. Come to him and claim your healing by his stripes." And he cried, "Eloi, Eloi, lema sabachthani." N'isi gị, nna gịnị mere iji gbarapụ m? Chukwu agbarapụrụ gị. Akwa ya emego ka ọ dịrị gị mma. It shall be well with you. An era of revival. Let us go to the Lord to be revived. He says, "Afterwards I will pour out a portion of my spirit upon all flesh." Yes. God of mercy, Ubangiji, make Auna, God of love. Ọ bụ ihe bụ glory.
verse 4. From ages past, no one has heard, no ear has perceived, no eye has seen any God besides you who waits for those who wait for him.